ezigbo ọnụ. Na morning, sir. Bịa bịa na-eje. Ọ na-aka isi ekene landlord. Kedu ihe mmemme ma kpọrọ gị isi ala na ndị ekene gị? Anọ m na ịbịa chọọ m ụnyaahụ. Ihe m chọrọ ịgwa gị nwere ihe ọzọ. Akwụkwọ ịsa bụ mgbe iruo kịta mgbago elu kịta nchichite ị ga-akwụ chere gị bịa asị m. Mana nwunye gị agwara ya na m na-achọ gị. Ọ gị ka m lụrụ ụlọ a. Ọ bụ ịma na ihe eji wee rụọ ụlọ a bụ ka m were ya wee na nka. Kwụọ m ụgwọ ụlọ m. Etinyego m ego n'ụlọ. And you must put down money. Ihe m ma na n'ụlọ a bụ 2.5 million. Ọ bụrụ na ọ bụrụ na Nkwụọ gị 2.5 million ebe a na m suit a. Nkwụọ gị 2.5 million ma eme ihe sọ gị. Ana m akwụ gị 2.5 million. Ọ bụ na ịpụta ịma ebe ọ nọ Ọnịcha. Ịma na ị na-achọ ka mụ na ya na-abụ nwe tinye phone a na-ata. Ọ bụ ụmụnne ọ bụ ụmụnne ji agba gị nkịtị. Ọ mgbe mụ na anyị nwere problem before ị malụ. Ewo m o. Nwee sepe. Ewo m o. Nwee sepe. Aga m atụ gị ụjọ. Akwatara m na ya adị adị ụtọ na amaara m onye bụ. M wee kwata ka m bịa soro gị were nwayọọ bie. Ana m akwụ gị from 1 million to 2.5 million. Ka ebe m esi wee weta ego akwụ ọnụ. Ọ ní fún ihe ti esi ego. Ana m Ọ ní na-alụ ọrụ. Ana m ekiri m. Ọ ní na-alụ ọrụ. Ana m esi ọrụ. Ego ole ka ị na-ele bag of cement? Ego ole ka ị na-ele akpa aja? Kemgbe akpa aja ji wee tinye ego. Ego ole ka ị na-ele bag of cement? Bag of cement igolu mgbe a na-ere bag of cement 1500. Ehe. Kezi na ga-etiziri m ego n'ụgwọ ụlọ. Ego ole m na-enye nwa m nwaanyị last year ka m na-enye ya this year. Oh, Mana m nwere ụmụazị. oh, ị na-ebu nwa. Egopụrụ nwunye gị na-ebugharị ụmụaka. Oke mụ ga na-akwụ gị ụgwọ iji ebu ụmụazị. Oke na agri m ego iji ebu nwa. Bịa na nwunye m nọ na moto ka anyị kpaa nkata. A na-ekwu ya ebe a nwunye gị nụ ya. O ị na-ebu ụmụazị. Ị na-ebu ụmụaka. Mụ ga ị bịa tiri m ego ụgwọ ụlọ ka mụ ka ka ọ bụ mụ ga na-akwụrụ gị ego ego ije richa nwa. Nkịta nkịta risie risie nsị. Eze a na-ele ewu. Kpọọ onye ọbụla ị chọrọ ịkpọ. Mụ na gị nwere problem n'ụlọ a. Ihe akwapụrụ m n'ụlọ a. Ị chọrọ ya ma ọ na ị chọrọ ya. Nkwapụkwanụ gị n'ụlọ a. Nkwapụkwa n'ụlọ a. Mmebi n'ụlọ a 4 years before nsi ebe a na-apụ. Ana m akwụ gị 2.5 million. Nwanne ife ya akwụ m 2.5 na ndị anụnwa ụlọ alụ kịta ya na-alụ ebe a 4 million naira ka a na-alụ. Nna m ego ole ka unu na-akwụ ebe a? How much are they How paying? much na they pay here? How much are they pay here? How much? 4 million. Million. Now, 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 just that's the money. Ịma na ote ka ị ga-achọ ka mụ na enwe problem, anyị enenekwa. Ị ma ihe chọ ka mụ na gị mee kịta? Anyị enene. Ihe chọ ka anyị mee kịta bụ ka anyị chigha ya once. Anyị enene. Onye meri ama na onye meri. Anyị enene. Ọ bụrụ na mụ na gị jiri Iji iji camera a. mpịnye ịgba bọịsị gị bịa. A na-eme m ọ video ka unu na-eme m. Unu na-eme m video. Bịa na ya weta ndụ mụ na mmadụ enwebe problem. Anyị enene. Otu ọbụla o si ya dị ya dị. Ha! Itigbuo m nkwapụrụ gị n'ụlọ a. Ntigbuo gị mmiri n'ụlọ a. Ihe na igbo ofu Ka anyị mere. pịgha ya na ka o doo anya. Ị na-enwe m isi too much. Ọ bụrụ sọ kwapụ landlord. Landlord ị na-eyipụla Ka aka. mụ na gị chigha ya na itigbuo m mmadụ itigbugo m. Landlord ị na-eyipụla akwa. Ewe bụ itigbuo m mmadụ itigbugo m. Ka anyị mee ya once. Ka anyị mee ya Ị once. ga-akwapụ n'ụlọ. Ka anyị mee ya once. Anyị ga-eme ya once. Itigbuo m mmadụ itigbugo m. Ka anyị mee ya once. Anyị ma akwapụ n'ụlọ a. Ma gwa anyị na ọnya ala. Lọta ya ọlọ ya, kwere anyị ala. Anyị go mara for 26 years agwọ m. Na nke mbaka ka agwọ m. Gbuzuo ọgwụ m ọgwọtara m akpọje m nke Ị ma mbaka. na concrete ka m na-ata. Concrete ị na-ata. Ị ma na ntụ ka m ji esi nri. Ị ma na anọ m n'elu okwute 61 days. Ee, n'anya gbada Ọkịja jụọ fa maka Eke Hit iyi ka iyi jụọ ha ka m si eme. Kemgbe ị mepere dibịa, gwagodu m Eke Hit ka ihe i metere na dibịa. Jee jụọ akwa ọkụkọ ha ka m si eme ihe adịghị n'anya n'azụ. Ihe bịa kịta bụ nticha gị. Enwe m mma alọkụ gị alọkụ sef were ọgwụ so gị. Enwere m ego nwa ọgwụ na nke ikpeazụ a. Eke Hit, gee ntị ka m gwa gị, ya gana gị ọsọ. Ime ya mere njikwa gị nkịtị. Kedu ihe iji gwazi m nke? Ihe njikwa gị nkịtị bụ na arụ adịlọ gị ebe ị na-esi anya pụta na camera wee na-asị ụmụazị ka ka ịgwọ ọrụ ọgwụ. Ama nnọọ onye ala ka m tinye n'ụlọ. Ị ma ihe m ji agwọrọ ọgwụ Igbo? Nwatakịrị ọbụla jụ na onwere ihe ọ ga-alụ gafụcha ebe a na-akwa akwa sị na ọma mụ ka esi akwa akwa fụsi ebe a na-eme sex girl sị na ọma njọ sex girl nọọsụ asị ụka ọchị gba ya bụ tupu ka m gwa ọrịa ọgwụ ka o jee gbalịkwa ya n'ihu. Na onye Ka ọ na-atụ m ụjọ. Onye chi na n'ihe na n'ihe ọ bụ ka m na-agwọ. Isi na ya nwoke ịchọ ime bịa ka m gwa ọrụ gị dị ọgwụ ebe ọ bụ na isi na aka ọrụ adị ọsị na ọrụ ka ị ga-abụ bịa ka m gwa ọrụ gị dị ọgwụ. Ya na be m ka ị nọ wee na-agwọ ọgwụ Eke Hit. N'anya ana m akwụ gị ụgwọ ụlọ mana ihe ego eji alị kịta dị m akwụ gị ya. Anyị ime ihe ọbụla ị ga-eme landlord tie gị ezigbo ihe. Landlord ime tie gị ezigbo ihe. Ime tie gị Ejekwa m ọgụ, ọ bụnye m elu o. Nekwanụ m o, a na-akwanụ m o, ọ bịakwa m isi na. Ime tie gị ezigbo ihe. Eke Hit emelụkwa m alụ. Ime tie gị ezigbo ihe. Tie gị ezigbo ihe. Aka na-asụ ụtụ. Ihe ka iyi. Aka na-asụ ụtụ. Tie gị ihe ka ụmụasị. Ọkwa aka na-asụ ụtụ. Tie gị ihe ka ụmụasị. Ọkwa aka na-asụ ụtụ. Ọkwa aka na-asụ ụtụ. Ọkwa aka na-asụ ụtụ. Ị na-akwa. Onye eme ntụwasịa ya ọnụ ntụwasịa ya ezigbo ọnụ. Ana m atụ gị ụjọ. Ị na-achị mmụọ ka ị na-achị ọchị. Ntie gị ezigbo ihe. Nwoke tụka nka. Na na agaghị ọba ka agwụ n'ụlọ a. Ihe m gara ọgwụ ebe agwụgwọ mmiri na-esi ego n'ụlọ a. Ị ga-apụ n'ụlọ eke hit. Kwa ebe ama nke Ị na-agwọ ọgwụ arụ nwaanyị and ị ga-akwapụlụ m. Ị na-agwọ ọgwụ arụ nwaanyị, ị ga-akwapụlụ m. Ọgụ a na-ese m video na ihe m gwara ya maka nke ọgwụ ọ na-ekwu. A sị m na nwatakịrị nwaanyị ọbụla jụ na ọma nlụ ọrụ na-achọwo ka ọ chọọ ịdị na-agba mma na-agbọrọ ya ọgwụ igbo ya laba ọdụ. Ọkara mma. Ọgwụ nke ise m foto ọgwụ ka nna. Ọka mma Mana hit. amarọ m na onye alaka tinyere n'ụlọ m bụ eke hit. Negodo eke hit bịalụ, ọ bụrụ ihe ọ na-akụziri ụmụazị na ya dị mbụ ka esi agwọ ọgwụ ikpu na nkesị na aka na-asa ụchụ ụchụ gbalị na prison ibiri aka na-asa ụchụ ụchụ gbalị ya, ị na-ewetara m ọnụ. Aka na-asa ụchụ. Hey! Aka na-asa ụchụ kpatara ihe Ị ga-agba ọsọ, ị ga-agba ọsọ, ị ga-agba ọsọ, ị ga-agba ọsọ. Mgbakwalụ gị ọsọ landlord, mgbakwalụ gị ọsọ ka mmadụ kpatara ya. Ị ga-agba ọsọ. Landlord, mụ gị butere taya. Mụ gị butere taya. I butere m taya. I butere m taya, landlord. Hey, landlord, ike na-alụsị ọgụ. Landlord, ike na-alụsị Ọ taya ọgụ. m iji eburu. Taya m ya. Landlord, ike na-alụsị Butere m ma taya, landlord. Landlord, ike na-alụsị ọgụ. Eji m egwu egwu. Landlord, ike na-alụsị ọgụ. Mmesa. Eh?